Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Mkpụrụ osisi a unu na-afụ ka a na-akpọ African bush mango. Ugiri na-ekwo nwe eze. Ụfọdụ na-akpọ ya ọgbọnọ. Ndị be anyị na-akpọ ya ugiri. Mana o nwere ndịiche dị ugiri na ọgbọnọ. Ọgbọnọ bụ na ịta dị fiber ya ọ na-ana anọ, ọ naghị atọ ụtọ, mana ugiri na-atọ ezigbo ụtọ, mana anyị na-akpọkọta ya ugiri ma ọ bụ ọgbọnọ. Ngwa hụchaa ntị ọfụma ka ị nụrụ ozi danda. Ugiri nwere a lot of benefits ọ na-arụgasị n'alụ mmadụ. Ọ bụrụ na ịfụ m dị fruit ya ụdị unu furu, jee butere m mgbụgbọ ya dị stem maọbụ dị root, jee bụta m mgbọrọgwụ ya maọbụ ịfụ afịfịa ya wetara nye nke ọbụla ịfụrụ. Ọ bụrụ na ị weta m ihe ndị a, ị nwere ike isie n'ọkụ, itinye ihe dịka garlic, ginger, mụọ na iweta m mgbọrọgwụ ya maọbụ stem ya, igbue ya, igbuchasịa ya egburikọcha ya, igbara ya na bọtụl, jee shọwara m up wine nkwụ enu, iwere nkwụ enu wee misie ya, allow it to ferment 4 days, then ị na-etekiri nye 1 glass tumbler. Kedu ihe ọ na-arụgasị? Nke mbụ bụ na ọ na-enye